n'alaeze. Ezinụlọ Ụgbọọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Arinze. Ezinụlọ duru ihe sie na ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi Hilary Agụem ihe a na-achọ na Edwin Ogechukwu ihe a na-achọ. Ezinụlọ Mmeremukwu na-ayọ maka mkpụrụ obi Ambrose Mmeremukwu wee na-ayọkwa Chineke ka o duo ha ka ha were jee nata Johnny Messies na mmemme nke ya eme maka Ambrose Mmeremukwu. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Obinna na Oge Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Father Julius Ututo. Obinna na Oge Ọkọlue na-ayọkọ maka mkpụrụ obi Augustine Ututo, Gilbert Ọkọlue na Uchenna Udeaja. Aloysius na Eukeria Udeze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Michael Asueze, Emeka Asueze, Reginald Asueze, Felix Udeze na Jude Udeze. Emma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze, Francis Oba, Moses Okwudo na Edwin Okpalugo. Rose Mmụọ na-ayọ maka mkpụrụ obi Edwin Okpala, Juliana Mmụọ na Caroline Ume. David na Maureen Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Augustina Nneka Nwoye. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Rejoice, Emmanuel, O Israel. Onye nwanyị mee ebere, Kristi mee ebere, onye nwanyị mee ebere. Chineke jikere ndị ebighị ebi, anyị na-eche gị ezinụlọ ndị be Ume ga-ekwe, Okoye na ndị ọzọ nọ n'iru anyị, ndị ji obi aṅụrị wee kute nwa ọfụ nke i nyere fa n'ụlọ nsọ gị n'ụbọchị taata.
na-anaghị aka isi n'aka nzukọ gọzie ya nwa bụ nwa na ezinụlọ ikwu na ibe na ndị enyi na anyị niile ka ọ bụrụ nwatakịrị ngọzi na amara nke gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ya niile, bụrụkwazị nwa nke ga-enye nne na nna na mmadụ niile obi aṅụrị. Gọzikwazịfa ka ha nwee ike inweta ihe ha ga-eji wee zụọ ya nwa bụ nwa ọfụma. Gọzikwazị anyị niile bụ ndị n'ọnụ wee na-agba osialị na ekene nke anyị nye gị n'ụbọchị taata. Mgbe ije anyị nke ụwa ga-agwụchazie, ka anyị ncha site n'ekpere na ezi ọrụ nke Maria dị ngọzi nwee ike irute na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jike na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onyenwe anyị nọnyere unu. Anyị ezukọgo maka ụka nke mbụ n'oge Advent, oge anyị na-ele anya maka ọmụmụ nke nzọpụta anyị. Agbapụtagolo anyị ndị na-anyị ekpere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tezie na mba anyị na ebumnuche anyị ndị ọzọ ga n'emume nke Eucharistia tata. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka ya nwa bụ emume nke Jamas site n'icheta na anyị ncha bụ ndị mmehie, ndị na-ayọ ebere, mgbaghara na ngọzi nke Chineke oge niile. Meere anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwuo anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, duru anyị na ndụ ebebe. Ka anyị ya ịyọ. Chineke jike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ. Mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya. Ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze n'igwe. Site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, anyị na anyị dị ndụ na-achị, ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Ọ bụ Onyenwe anyị na-ekwu sị, lee, oge na-abịa mgbe m ga-emezu nkwa ahụ m kwere obi Izrel na obi Juda. Mgbe ụbọchị ahụ ruru, n'oge ahụ aga m eme ka ngalaba ezi omume pụlitere David, ngalaba ga-eji eziokwu na ezi omume biri n'ala ahụ. Mgbe ụbọchị ahụ ruru, a ga-azọpụta Juda, ume na obi ewee ruo Izrel ala.
lee aha a ga-akpọ obodo ahụ, dị nwenụ bụ izu oke anyị. Okwu nke osebụwa abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ: Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Zanụ ya, onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, mee ka m mara ụzọ gị. Biko kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụzikwara m eziokwu gị, n'ihi na ị bụ Chineke onye nzọpụta m. Gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị dị mma, bụrụkwa onye ezi omume. Ọ na-ezi ndị na-agaghị agaghị ụzọ. Ọ na-eduzi ndị obi umeala n'ụzọ kwụ ọtọ, na-akụzikwara ndị ogbenye ụzọ ya. Gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ụzọ ya bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edowe ọgbụgba ndụ ya na iwu ya. Onye nwe anyị hụrụ ndị na-asọpụrụ ya n'anya. Ọ bụ ha ka ọ na-egosi ọgbụgba ndụ ya. Gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ka onye nwe anyị were obiọma mụbaa ịhụnanya unu, bịakwa mee ka unu hụ ibe unu na mmadụ dum n'anya otu anyị siri hụ unu n'anya. Ya mee ka obi unu guzosi ike n'ịdị nsọ, ka ọ ghara ịtụ unu ụta n'ihu Chineke Nna mgbe onye nwe anyị Jesu Kristi ga-akpọ ndị nsọ ya niile abịa. Ụmụnna m, na nke ikpeazụ, anyị ji obi anyị niile na-agwa unu, na-arịọkwa unu arịrịọ, na-arịọsi unu arịrịọ ike n'ime onye nwe anyị Jesu, ka unu na-aga n'ihu ibi ụdị ndụ ahụ a chọrọ ka unu na-ebi.
ụdị ndụ ahụ Chineke chọrọ, ụdị ndụ ahụ unu mụtara n'aka anyị, ụdị ndụ ahụ unu na-ebi ugbu a. Okwu nke osebụrụ nọnyere ụnụ na ya gbara gị. ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luke dere. Jesu gwara ụmụazụ ya sị, a ga-enwe ihe ịrịba ama dị iche iche n'anyanwụ na ọnwa na kpakpando. Abịa n'elu ụwa, obodo dị iche iche ga-anọ n'oke ahụhụ, bịakwa nwee oke ihe mgbagwoju anya n'ihi mbigbọ nke oke osimiri na nnugharị nke ebili mmiri. Ndị mmadụ ga na-anwụsịsị n'ụjọ ebe ha chi ume na obi n'aka, na-eche ihe ga-eme ụwa, maka na ike dị iche iche dị n'igwe ga-ama jijiji. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka o ji ike na oke ebube si n'urugbo wee na-abịa. Mgbe ihe ndị a niile bidoro emebe, kwụrụ n'ọtọ, welitenụ isi unu elu, maka na oge mgbapụta unu abịala nso. Ma bacharanụ onwe unu anya ka unu ghara ịda mba site n'oke elimeli na oke aṅụmaṅụ na oke ịchọ akụ na ụba nke ụwa, ka ụbọchị ahụ ghara ịdagide unu na mberede dị ka ọnya, maka na ọ ga-abịakwute mmadụ ọbụla dị ndụ n'elu ụwa. Mụrụ n'anya na-ekpe n'ekpere mgbe dum ka unu nwee ike ịdị ndụ kụfee ihe niile ahụ ga-emenụ, ma werenụ ume na obi ilu ala kwụrụ chịm n'iru nwa nke mmadụ. Ozi ọma nke osebụrụ ụwa. Taata anyị na-amalitekwa arọ ọfụ ọzọ, ụka nke mbụ n'oge Advent. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ onye ama Jeremaya
wee na-agwa anyị maka ya nwa bụ Advent nke bụ ọbịbịa nke onye nzọpụta, mmejupụta nkwa nke Chineke kwere ụwa maka onye nzọpụta. Jeremaịa na-agwa anyị maka nkwa Chineke kwere isi na agbụrụ David wee zite onye nzọpụta, na onye nzọpụta ga-abụ onye ga-eme ihe dị mma, bụrụkwazị onye ga-akwụba aka ya ọtọ. Nke a bụ ọbịbịa nke mbụ nke ya nwa bụ Kristi. O wekwara anya na ya nwa bụ Kristi abịago, ya bụ na amụma onye amụma Jeremaịa emejupụtago ọtụtụ arọ gara aga. Kristi abịago lụọ ọlụ, taa afụ, nwụọ, wee na-achịgha n'eluigwe. Ozi ọma nke ụbọchị tata wee na-agwa anyị maka ọbịbịa ọzọkwa nke ya nwa bụ Kristi, nke bụ ọbịbịa nke ikpeazụ, mgbe ụwa na onwe ya nke anyị nọ n'ime ya ga-abịa na njedebe. Ya nwa bụ ihe ọgụ wee kwuo ọtụtụ ihe egwu dị iche iche, ihe ọgụ nke ozi ọma, dịka anyị si wee gụpụta na ya nwa bụ ozi ọma. Ọtụtụ ihe dị iche iche nke ga-emenụ mana oke osimiri, ma ịtọ afụ dị iche iche, ma ndị mmadụ ichi ume na obi n'aka. Kedụkwanụ oge ya nwa bụ ọbịbịa nke ịbụọ ga-abịa? Akwụkwọ nsọ enye anyị asịsa. Kristi na onwe ya sikwu na ọ bụnagodu nwa nke mmadụ na ọ marọ, ndị mmụọ ozi ya marọ na ọsọ nsọ Chineke na bụ onye manụ. So na nke a abụghị ihe anyị ga na-echewasị isi gbasara ya, maka na mgbe ọbụla onye ji nọsịa n'ụwa nke ya gaba, ya nwa bụ oge a na-ekwu maka ya abịago. Nke ikpeazụ ahụ abụzighị ihe gbasara iri nne, mana nke ga mba bụ ihe a gwara anyị n'ihe ọgụ nke abụọ na n'akụ nke abụọ n'ozi ọma nke anyị gụrụ. Kedu ihe ọgụ nke abụọ gwara anyị, nke si n'akwụkwọ nke akwụkwọ ozi dịka ndị Tesalonika? Ọ sị, ka Chineke mụbaa ịhụnanya ụnụ, bịakwa mee ka ụnụ hụ mmadụ ibe ụnụ n'anya. O wee bụrụ ihe a tụrụ anyị n'aka anyị between ọbịbịa nke mbụ nke Kristi bịagolo na ọbịbịa nke abụọ nke anyị amabeghị mgbe ọ ga-abụ, nke a gwara anyị na ọsọsọ Chineke nna ma. Mgbe anyị na-aga njem anyị si n'elu ụwa dịka etu anyị si nọdụ ugbu a, kedu ihe a tụrụ anya n'aka anyị? Ọ ya nwa bụ nke gbasara iri nne. Kee ka anyị si na-efe Chineke site n'ịfụ mmadụ ibe anyị n'anya. A gwara anyị na iwu niile bụ ofu iwu, ka ọ bụ ofu iwu, iwu nke ịfụnanya, ịfụ mmadụ ibe anyị n'anya, ichere mmadụ ibe anyị ezi echiche, imeso mmadụ ibe anyị ezi omume. Mgbe ọbụla anyị mere nke a, ọ bụ Chineke ka anyị na-afụ n'anya. Ọ gwụcha, ya bụ ihe a tụrụ anyị n'aka anyị. Ozi ọma wee gakwuo nwa obere
gbanyere ya aka o wee sị na ndụ enu ụwa anyị bitun ọbịbịa nke mbụ na ọbịbịa nke abụọ Kristi ga-abịa. Ọ sị ka anyị mee gịnị? Ka anyị kpachara anya, kpachara n'onwe unu anya ka unu ghara ịda mba site n'oke olili na oke ọṅụṅụ na oke ọchịchọ nke ihe nke ụwa, ka ụbọchị ahụ ghara ịdagide na mberede dị ka ọnya ekwere ekwe. Ọ sị mụrụ n'anya na-ekpe n'ekpere mgbe niile ka unu wee nwee ike ịnọgide n'ihe ọma oge niile. Ọ bụ ihe ndị a ka a na-atụ anya n'aka anyị. Mana anyị ma na anyị naanị n'ụwa anyị nọ n'ime tata, anyị nwere ike ji aka anyị kpọrọ onwe anyị rizọt. Kedu ka ụmụ ụwa si eme n'ihe nwa atụrụ anyị n'aka anyị? Kee ka anyị si eme? Kee ka anyị si afụ onwe anyị n'anya? Ọ kachasị na kọmuniti anyị nụnwa, maka na anyị agaghị ebute ya aka na ndị anyị amarọ, ndị n'ebe dị iche iche. Ọ ndị metụtara anyị nụ, ndị anyị na ha na-afụ kwa ụbọchị, bido n'ezinụlọ anyị. Kee ka ya nwere ịfụnanya nke Chineke si wee bido n'ezinụlọ welu dịrị wee gaba. Even as a community, kee ka anyị si eji obi aṅụrị na obi ịfụnanya eme ihe anyị na-eme. Anyị na-agbakọ oge niile, anyị ka mas anyị enwee ike pụọ n'ilo na-esocialize. Ọkwanye bụ ihe a tụrụ anyị n'aka anyị. Enwee grupu dị iche iche, a na-ekene, na-eli ihe, na-aṅụ, na-etinyelu ụwa obiọma. Enwekwana etu ọzọ esi eme. Ọ bụ ya nwa iji ya nwa bụ obi nke Chineke, obi nke nwanne na nwanne, wele na-eso ụwa. Ọ ya ka Chineke tụrụ anyị n'aka anyị. Ọ kachasị oge ugbu a anyị na-akwado ya nwa bụ ọmụmụ, emume nke ọmụmụ nke nzọpụta anyị, ka anyị jisie ike na ya nwa bụ ọrụ nke ịfụnanya. Maka na ụwa anyị nọ n'ime ya, ọtụtụ nsogbu dị. Enwego nsogbu enough. Adịkwa okwu nke pandemic. A nakwa asịkwa na enwekwe another variant na-apụtakwanụ. A na-ebebere ka ọ kwụsị. A nakọtakwa asịkwa na enwere ọzọkwa. Ihe ndị a na-wee bụrụ aka mgbanwe eche ụwa. Mana nke na-aka awa isi bụ na ọtụtụ ndị mmadụ bụ nsogbu wee nye ibe ha. Ọ ya nwa bụ nsogbu ka nsogbu. Ọ bụ na pandemic ma ọ bụ natural things na-emenụ, a na-ekwu ka esi ya kwụsị ya. Mana nke bụ eziokwu nọ mmadụ bụ nsogbu ụwa nwelu karịa. Mmadụ, omume ndị mmadụ na-eme, mana ebe nwa anyị nọ, mana obodo nke anyị si wee pụta, ọ bụ mmadụ bụ nsogbu. Ọ bụ ha na nwa, ọ bụ na mmadụ jisi ike meta ọfụma, na-emeta ọfụma, ịma na nsogbu ga-epe mpe n'elu ụwa. Nsogbu ga-epe mpe. Mmadụ jisi ike na-echere mmadụ ibe ya ezi echiche, na-achọ ọdịmma
nke mmadụ ibe ya. Ịma na ụwa ga-adị mma, mana ọ bụrụ na ọgụ na-agba mgbe niile, kịta ihe a na-ekwu bụ smash and grab, ọkwa nke a na-ekwu ebe a, ama mụ nọ nakwa anụ nke a smash and grab ke nke a miniri eji eme gịnị? Akụwa stọọ mee gịnị? Bukọrọ gbapụ anọkọta grupu. Ọ bụ na inwe small business, ndị mmadụ nọkọta ha abịa mee gịnị? Wagbo stọọ ga okuru isi ebukọrọ ihe niile. Ị na-asị nke esikwa ebe osikwa ebe wee bịa. Ọ kwara ebe ọgbaghara adịrọ, oge ụfọdụ anyị chere ọsọnsọ ebe anyị si pụta ka ọka mana nke a ya gbakwa gịnị? So and ndị mmadụ ahụ ajụ ọkwa nna m nwa nwee biznes nwa, ma ọ nọ nwanne m nwe, ma ọ nna m, ma ọ nne m nwe ya. Ndị mmadụ abịa afụrụ na ịtara aka mgbe ndị mmadụ abịa bukọrọ ihe niile nwere one day na oke. Mana oge ụfọdụ adị agbakọ ya maka ihe gịnị? Na human beings are by nature selfish. Mmadụ na-achọ sọnsọ nke naanị ya. Oge ụfọdụ ọ naghị echere onye ọzọ, mana ọ bụ ya nwa bụ mmụọ nke ịfụnanya nke a na-agwa anyị maka ya n'ụbọchị taata, bụ ọrụ dịla anyị nụ mgbe anyị na-aga njem anyị n'ụwa. Ọ ya ga-eme anyị ga-eji na-echere mmadụ ibe anyị ezigbo echiche, na-asọpụrụ mmadụ ibe anyị, na-emesa mmadụ ibe anyị ezigbo omume. Unu na Kristi amechikọna ya nwa bụ ihe a na-atụ anyị n'aka anyị oge niile. Ya bụ ka anyị na-ya nọ amala nke Chineke, ka anyị jisi ike na-efe Chineke anyị n'ime mmụọ na eziokwu, ka ngọzi na amara nke Chineke bụrụ nke anyị oge niile site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe na otu Chineke nna ji ike niile, ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo. Ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esepụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Chineke na-agbanye oge niile ka anyị na-afụ mmadụ ibe anyị n'anya, na-echere mmadụ ibe anyị echiche ọma. Ngwa ka anyị kọsara Chineke mba anyị gaa. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka nzukọ nsọ Katọlik n'ụwa niile, maka oge anyị nọ n'emume Advent, ka Kristi na-echekwa nzukọ nsọ ya oge niile, ka anyị dị nkwadebe ịnata onye nzọpụta anyị bụ Emmanuel. Anyị arịọ gị dị nwenu. Maka ndị ọchịchị n'ala anyị, ka Kristi na-egosi ha ụzọ nke ha ga-esi na-akwalite ihe ọma.
were na-eme uche Chineke maka ọdịmma ndị niile ha na-achị. Anyị arịọ gị dị nwenụ Ndị nwe na anyị nụrụ arịrịọ anyị. maka ọdịmma nke obodo anyị, ka anyị na-akwado udo na ịhụnanya n'ezinụlọ niile, ka ihe niile eji ebi ndụ nke ọma n'obodo dịka ụlọ ọgwụ na ụlọ akwụkwọ na-agazi nke ọma. Anyị arịọ gị dị nwenụ Ndị nwe na anyị nụrụ arịrịọ anyị. maka anyị niile na-eche ọbịbịa nke onye nzọpụta anyị bụ Kristi, ndị okenye na ndị ahụ na-esighị ike, ndị nọ n'oke ọnwụ na ndụ, ka anyị kwudosie ike n'okwukwe, nọgidesi ike n'olileanya nke nzọpụta. Anyị arịọ gị dị nwenụ Ndị nwe na anyị nụrụ arịrịọ anyị. maka anyị niile gbakọrọ n'ụlọ nsọ a n'ụbọchị taa, ka anyị kwado onwe anyị nke ọma maka ọbịbịa nke onye nzọpụta anyị bụ Kristi. Anyị arịọ gị dị nwenụ Ndị nwe na anyị nụrụ arịrịọ anyị. maka ndị otu Kristi niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ taa, ndị nọ na pọgatrị, ọkachasị ndị enweghị ndị na-echeta ha n'ekpere, ka Chineke nye ha ezumike ebe ebe. Anyị arịọ gị dị nwenụ Ndị nwe na anyị nụrụ arịrịọ anyị. ebele ime obi. Chineke jike niile, anyị bụ ụmụ odibo gị, ewerego okwukwe, nchekwube na ịhụnanya na ntụkwasị obi n'ebe ị nọ gbakọ n'iru gị n'ụbọchị ụka nke taata, na-ayọ amara gị, ngọzi n'elu ngọzi na nchekwaba gị na ndụ anyị oge niile, ka anyị na-afụ ịdị mma gị na ndụ anyị, ka ị na-eburu anyị ụzọ na-ebere anyị azụ site na Kristi onye nwe anyị. Amen. Anyị na-ele anya gị, onye nzọpụta ụwa, ikwere anyị nkwa ọbịbịa, si anyị lewe anya gị. Anyị na-ele anya gị, Chukwu okike ụwa, ebe ikwere anyị nkwa ọbịbịa, si anyị lewe anya gị. Anyị na-ele anya gị, onye nzọpụta ụwa, ikwere anyị nkwa ọbịbịa, si anyị lewe anya gị. Anyị na-ele anya gị, Chukwu kere ụwa, ebe ikwere anyị nkwa ọbịbịa, si anyị lewe anya gị yo. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo, imela Chukwu. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo. Anyị na-ekele gị, nara ekele, nara otito anyị, onye na-eme mma, nara ekele anyị o, imela dadi o. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo. Ihe mere dị mma, nara mbuli elu o, nara ọchịchị si, anyị na-ekele gị, nara ekele anyị ọchịrị ime ngwele o. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo. Ọkụ ịgwara anyị ọrịa, nara ekele anyị o, ebe i nyere anyị ndo, nara mbuli elu o, imela dadi o. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa. Anyị na-aja gị mma, nara otito anyị o papa, onye na-ere mma, nara otito, chimi ime ngwele. Chineke nna ndewo. Chineke ndewo, Chineke imela. Chineke ndewo, Chineke ime, onye na-eme ma ndewo, Chineke ime, onye bụrụ ebe ụwa ndewo, Chineke. Anyị na-ekele ndewo, Chineke ime, se nwa dịrị nne ndewo, onye na-edu ụmụ ya ije ndewo, onye na-emere anyị ma ndewo, Chineke imela. Chineke ndewo, Chineke
Chineke imeela Chineke ndewo Chineke ndewo Chineke imeela Chineke ndewo Chineke imeela ikele Chukwu na ya mere ekele ya ya mekwara gị ọzọ onye na-eme mma Chineke bụ imeela ikele Chukwu na ya mere ekele ya o mekwara gị ọzọ unu amaghị ya onye na-eme mma Chineke imeela ikele Chukwu na ya mere ekele ya o mekwara gị ọzọ mee mma Chineke imeela kele Chukwu na ya mere ekele ya ya emekwara gị onye na-eme mma Chineke imeela ikele Chukwu na ya mere ekele ya o mekwara gị ọzọ Chineke emeela ikele Chukwu nọrọ gwara kele ya ọ gwakwara gị ọzọ dale ihe ọma Chineke na mere m eze Jizọs anyị na-ekele gị dale ihe ọma Chineke na-eme ọ dị m egboji ụda Chukwu nara ekele anyị na-ekele gị onye na-eme mma Chukwu ọma mma mere gị sara m olele ihe ọma anyị na-eme ma na-eme ọ dị m egboji ụda Chukwu ọma anyị na-ekele gị na-eme ma na-eme onye ebe n'igwe Chukwu ọma nara ekele anyị na-ekele gị ebe mma dere gị sara m olele ihe ọma onye na-enye ndụ na-eme ọ dị ome egboji ụda Chukwu ọma anyị na-ebuli gị eluwe sara m olele ihe ọma Chineke ma mere anyị onye na-eme mma Chukwu ọma nara ekele anyị na-ekele gị onye na-enye nwa papa mma dere gị etu a ka ọ dị na-ekenenụ Chineke onye ọnwa ka ọ bụ bịa na olele ihe ọma Chineke ma na-eme aka na-enye ndụ Chukwu ọma anyị na-ebuli gị eluwe soro m olele ihe ọma Chineke ma mere anyị onye ebe n'igwe Chukwu ọma nara ekele anyị na-ekele gị onye na-eme mma papa mma dere gị o meworo m ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m o meworo ya ihe mmadụ apụghị mere anyị ihe mmadụ apụghị mere anyị ogologo ndụ nke enyi m apụghị inyenụ m ịma na ụtarị ahụ nke ikwu m apụghị nara m ịma na ọnwụ na ọba nke ibe m apụghị ịnwụrụ m ịma na ọbịabịa ahụ nke enyi m apụghị ịbịara m o meworo m ya nwanne m amara ya nwanne m amara ya amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe o meworo ya
apụghị emere anyị o ihe mmadụ apụghị emere anyị o ogologo ndụ nke enyi m apụghị inyenụ m o ịma na ọnwụ n'obe nke ibe m apụghị ịnwụrụ m o ịma na ụtarị ahụ nke enyi m apụghị ịnara m o ịma na ọrịa ahụ nke enyi m apụghị ịgwanụ m o ịma na ncheta ọnwụ nke eji m apụghị imere m o meworo m ya nwanne m amara ya amara ya amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ o meworo m ya asị m o meworo m ya ihe mmadụ apụghị emere anyị o eletrik nwanne m abụ na ịgwa n'ime eletrik nwanne m ọkwa na omewe ya o meworo ya nwanne ya amara ya amara Jizọs amara Chukwu bara ụba n'ebe nọ amara Chukwu bara ụba n'ebe nwanne m amara ya amara Jizọs amara Chukwu bara ụba n'ebe nọ amara Chukwu bara ụba n'ebe nwanne m amara ya amara ya amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ o kwesịrị nwanne m o kwesịrị ka nye ya ekele ọma ịmana o mere onye obikwa okwu onye ngwọrọ gị jee o mere onye agata ime ka nye ya ekele ọma o kwesịrị ya nwanne m nyelu ya enye m nyelu ya onye na-eme mma nwanne m nyelu ya o mere mara ya nwanne m nyelu ya o duru anyị ije nwanne m nyelu ya o mere nnọkọ mma ekele anya nyelu ya obiko nye ya ekele ọma nyelu ya obiko nye ya ekele dị mma nyelu ya nwanne m nyelu ya nyelu ya nyelu ya okorobịa nyelu ya nyelu ya ekele agbọghọbịa nyelu ya nyelu ya ekele dị agadi nyelu ya nyelu ya ekele ekele ọma biko nye ya ekele dị mma nyelu ya obiko nye ya ekele ọma nyelu ya o kwesịrị chioma ma o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị ya ịmana o mere onye obikwa okwu onye ngwọrọ gị jee o mere onye agata ime ka nye ya ekele ọma o kwesịrị ya nwanne m nyelu ya nwanne m nyelu ya onye na-eme mma nwanne m nyelu ya o mere nnọkọ ọfụma enye m nyelu ya onye na onye ezi nduwe enye m nyelu ya onye na onye ezi ego nwanne m nyelu ya ọ gọziri ezinụlọ m nwanne m nyelu ya ekele ọma biko nye ya ekele ọma nyenụ ya obiko nye ya ekele nyenụ ya obiko nye ya ekele ọma nyenụ ya obiko nye ya ekele dị mma nyenụ ya obiko nye ya ekele ọma nyenụ ya obiko nye ya ekele dị mma nyenụ ya obiko nye ya ekele dị mma nyenụ ya asị m obiko nye ya ekele dị mma nyenụ ya obiko nye ya ekele ọma nyenụ ya nganga n'ime Chukwu nganga na-egbu megbu asị m nganga na-egbu megbu nganga na gbawa nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke
nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs ile m onye ahụ ị ga-amanụ ya o nwere aṅụrị ịbata na be Chukwu ụmụ alaeze ga na-enweta aṅụrị ọkpara nganga bata na be Chukwu ụmụ Chineke ga na-enweta aṅụrị mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs Jehova bụ onye ọma o Chineke bụ onye ọma onye na-eme mma bụ onye ọma ọkpara Chineke bụ onye ọma onye si nwa dịrị nne bụ onye ọma ọgbajiri igwe kwa nke bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs Chineke bụ onye ọma onye ọma onye ọma Chineke bụ onye ọma agụ na-eche mkpa bụ onye ọma onye na-enye ndụ bụ onye ọma ụzọ na-abụ nwa bụ onye ọma osi nwa dịrị nne bụ onye ọma onye na-amụ nwa bụ onye ọma aka na-azụ nwa bụ onye ọma onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs Chineke bụ onye ọma onye ọma onye ọma Chineke bụ onye ọma agụụ na-eche mba bụ onye ọma ikuku ama n'ọnya bụ onye ọma osi nwa dịrị nne bụ onye ọma agụụ na-eche mba bụ onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma onye ọma Jehova bụ onye ọma o Jehova bụ onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye bụ nwa Chinemere onye bụ nwa Chinemere ndị bụ Okoye bụ nwa Chinemere Louise Okoye bụ nwa Chinemere nwanne bụ nwa Chinemere onye Chukwu mere ihe ọma kelee ya onye Chukwu mere mma ya kelee ya onye bụ nwa Chinemere onye bụ nwa Chinemere ndị bụ Okoye bụ nwa Chinemere ndị be Frank bụ nwa Chinemere Louise Okoye bụ nwa Chinemere onye bụ nwa Chinemere onye Chukwu mere ihe ọma kelee ya onye Chukwu mere mma ya kelee ya onye bụ nwa Chinemere onye bụ nwa Chinemere
Zion obodo ọma o Zion Zion anyị ga-eje n'obodo ọma Zion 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 anyị ga-elu n'obodo ọma Zion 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 elu ụwa ọ dị mma dị njọ ekwere ewo m aga m agbabali Yaba no munam ka jaya na chubli he ga mas chugu na jike ni nara no. Amen. Onye nwe anyị biko n'ala onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile nyere anyị wee na-ebutere gị etu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire mmekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o nna dị nsọ Chineke jike niile onye ndị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị onye jiri ihe ebere o nwere bịa n'ụwa n'ụdị mmadụ bịa mejuo nkwa ikwere mgbe ochie wee meghere anyị ụzọ nzọpụta ebe n'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya bịa wetara ụwa mgbapụta anị ikwere anyị na nkwa n'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ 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 o sebụrụ ụwa Chineke nke igwe ndị agha ebube gị jupụtara n'eluigwe na ala Hosana n'elu kasị elu ọ dị ngọzi ka onye bịara n'aha onye nwe anyị Hosana n'elu kasị elu. nna anyị dị nsọ ezi nsọ gị na-edehe dum nsọ anyị na ya ka ido onye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu di ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rienụ ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu ahụ ka o si mee mgbe ha richara ndị anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito binye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewegba alụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. nna na ncheta nke ọnwụ na mbitere ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis bishọp anyị bụ Jose na dofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu Josef dị nsọ dị ya ndị apọstọl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. ụmụnna ka anyị were ekpere ya na nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna igwe ka otu dịrị aha gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị ekwena ka anyị kwe na nranye ma zọpụta anyị na gị. zọpụta anyị na-ayọ gị ose bụrụ ụwa na ajọ ihe niile
biko were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile anyị wee gbanaha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. n'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe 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 ebe. Onyenwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Enekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke oselu ụwa dịrị ụnụ mgbe niile. Feele nwanne gị aka maka ekene nke udo. N'ifeanya nke Kristi. Atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nyere anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Inwe na m etosara m ịbata n'ime ụlọ m ma kwuo sọsọ okwu na mkpụrụ. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụ tebụl ụwa Chineke dị n'ụwa. Were mmụọ gị niile, were obi gị niile hụ ya n'anya, were uche gị niile hụ ya n'anya. Ọgba mmadụ ibe gị ka ị siri hụ onwe gị n'anya maka ihi Chukwu. Ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụ tebụl ụwa Chineke gị n'anya. Were obi gị niile hụ ya n'anya, were uche gị niile hụ ya n'anya. Ọgwa mmadụ ibe gị kwesịrị hụ onwe gị n'anya maka ihi Chukwu. Ihe atọ na-anọdụ: okwukwe, nchekwube, ịhụnanya. Ịhụnanya kacha ha niile. Onyenwe anyị kwuru sị, ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụ tebụl ụwa Chineke gị n'anya. Were
o nwere obi ọma, ọ naghị ekwe ekworo, ọ naghị anya isi. Onye nwe anyị kwuru sị, ọ bụrụ na ị chọrọ ya kọrọ na ị ga-ahụsị n'ụwa Chineke siri n'ụwa Chineke dị anya. Were obi gị niile, were obi gị niile, were uche gị niile, were uche gị niile. Ụmụ mmadụ ibe gị kịsị mmadụ ibe n'anya maka iri Chukwu, maka iri Chukwu. Number 44, 44, 44. Ngoriwanu, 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 Israel. Onye na-abịakwute unu bụ Emmanuel. Ngoriwanu, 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 Israel. Onye na-abịakwute unu bụ Emmanuel. Bịanụ, o bịanụ, Emmanuel, ka ịgbapụta Izrel ejighị eji, nke na-eru uju n'ime ọzara ba chụpụrụ ya, ruo mgbe nwa nke Chukwu ga-abịa. Ngoribanụ, Izrel, onye na-abịakwute unu bụ Emmanuel. Ngoribanụ, ngoribanụ, Israel, onye na-abịakwute unu bụ Emmanuel. Ngoribanụ, ngoribanụ, Israel, onye na-abịakwute unu bụ Emmanuel. Onye na-abịakwute unu bụ Emmanuel. Ngoribanụ, ngoribanụ, Israel, onye na-abịakwute unu bụ Emmanuel. Ngoribanụ, ngoribanụ, Israel, onye na-abịakwute unu bụ Emmanuel. Onye na-abịakwute ngoribanụ, Israel, onye na-abịakwute unu bụ Emmanuel. Si n'igwe bịa leta ụwa, echekwana nwa nke Chukwu, ka ị na-apụta anyị n'ahụhụ ajọ mmadụ ezugharị, ka o wee meta anyị laa n'iyi, were ebere n'ụzọ gị. Chukwu were ọsọ bịa, Chukwu were ọsọ bịa, Chukwu onye kere anyị, cheta iri gwara anyị n'afọ, si n'igwe bịa leta ụwa. Chukwu were ọsọ bịa, si n'igwe bịa leta ụwa, echekwana nwa nke Chukwu, ịgbapụta anyị n'ahụhụ ajọ mmadụ ezugharị, ka o wee
anyị ya ịyọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a. Mekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji wee keta oke n'ụwa ọzọ site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. anyị nwere obere ọkụ onemone anyị na-elotere ndị ICMO na nzukọ unu na-enwe. Ọ ga-abụ na Satọde anụnwa and unu mana unu na-abịa na ya ọ bụrụzi nke a na-eme n'ikuku. Ọ ya ebido 4 p.m. ndị nna ICMO ma ndị na-abata ọfụ ma ndị nọ ya nọ 4 p.m. ezinụlọ David na Mori na akụnwa afọ David na ya enwe Mori na onye bego na ya. Ezinụlọ David na Mori na akụnwa afọ na ayọ ka anyị bịa nọnyere ha na Friday anụnwa 7 p.m. a ga-ekwuru nwanne David nke rapụrụnụ na Nigeria. A ga-akarị ya ụka ebe a 7 p.m. wee na-ayọ ka anyị bịa nọnyere ya. This time last year it was another sister of his. We are now another sister. So biko ka anyị bịa ebe a Friday nọnyere ya ụka bụ 7 p.m. agbasa ụka ezinụlọ Njọkụ Marcel Njọkụ nwere snacks for ụmụaka. And the kids, if you are giving snacks, either you take it home or if you are eating it here, make sure you put the trash in the bins. Trash whatever you have as trash. Do not drop it anywhere on the playground. Ka m na-agwa ụmụaka, ka m na-agwa ndị okenye ka anyị dobe n'ebe anyị ọcha. Ịnọ n'ụlọ ka anyị na-apụ na ya n'anya ebe ị nọ. Ọ bụ ịniku nwa batanyesa ya biskit, ọ tasịa ya ọwụsara n'oche, gbaa mbọ na ebe ahụ dị ọcha iwere pụba. O nwere onye anyị kpọtara ka ọ na-eme ebe a. Ọ bụrụ etu a ka isi ebi na bego, anyị na-asị na ọ dịrọ mma na anyị ga-echenji ya n'ụlọ ụka anyị. Ọ dịkwana mma etu anwa. Ị na-apụ n'anya ebe ị nọ, mee ka gbaa mbọ hụ na ọ dị ọcha ka ị were pụba. Etu a ka ọ dịkwa ezinụlọ Frank na Louisa Okoye ndị nke bịakwa tata ikene Chineke. Agbasakwa ụmụaka kwa enwere snacks for you. So ụmụaka tata bụ ụbọchị unu. Ọ dịka mma anọnyekwuru unu ka m bụrụ ụmụaka. anyị were oghere a wee na-ekene ndị niile bịara ụka tata ikene Chineke, wee na-ekenekwa ma nwata ekubatara tata n'ụlọ ụka. Ezinụlọ dị etu a anyị na-ekene ụnụ na-asị ụnụ daalụnụ. Kịtazi ana m akpọpụta ndị nke mere mmemme ọgụ arọ na ise 25 years of marriage ha ji aghọgbu onwe ha were kwụrụ na ya. So ana m akpọpụta ezinụlọ Marcel Obi ka ha pụta ka ha nalụ ngọzi. ka ndị ụka gbatịpụ aka ka anyị wee belefe ebele. Chineke jike niile anyị na-ekenekwa gị ọzọ maka ụmụ odibo gị Marcel na Ogechi
bụ ndị mere mmemme 25 eji wee wuwe ya nwa bụ ezinụlọ ịgọzigo faịlị n'ụzọ pụrụ iche ma na anyị na ya ngọzi n'elu ngọzi, amala n'elu amala, ogologo ndụ na-arụ isi ike ka a na-afọ ngọzi gị oge ncha n'isi fa na n'isi ezinụlọ fa. Ngọzikwazi anyị niile bụ ndị nọ wee na-agba ya nwaba aka ebe na ekele nke a na-enye gị n'ebere anyị ụzọ na-ebere anyị azụ. Mgbe ije anyị nkụwa ga-agwụchazie ka anyị ncha nweta aṅụrị dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jike na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwara gị. Thank you. Thank you. Thank you. Kịta ụka anọ bụ ụka ikpeazụ n'ọnwa Nọvemba, bụrụkwa ụbọchị ikpeazụ aka ya aka ụka echi ka anwa n'echi anyị ji elote ndị niile nwụrụ anwụ ọnwa Nọvemba niile. Ọ bụ ụbọchị Nọvemba ya akwụsị ka ọ ga-akwụsị, anyị na-elote ha, ma ụbọchị ọnwa ụka wepụtara iche bụ ọnwa nke Nọvemba. So ndị niile a mụrụ na November, all the November babies, biko kwụrụ ọtọ. All the November babies, please may you stand. Chinweike Mark kwụrụ ọtọ, tata bụ nke gị. Ama m na nke gị danyere tata. Ndị ọzọ niile ka anyị kwụrụ ọtọ, ma ndị mụ ha amụ ma ndị amụ amụ. Unu n'anya onye afụ na November na orikwọrọ nne. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear November babies. Happy birthday to you. Ka anyị na-ekene ndị November, ka anyị na-ekenekwa ụkọchukwu anyị na-edu anyị na ndị niile na-enyere anyị aka fụ na ụlọ ụka anụ a na ọ na-aga n'iru. Ka anyị kụpụrụ ụkọchukwu anyị aka biko nụ. Daalụnụ. Daalụ na anyị na-ekene mmadụ niile, anyị na-ekene anyị niile na-ayọ ngọzi nke Chineke oge ncha na amara ya na ndụ anyị gaa site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Anyị ga-asọpụrụ ya Maria nne mụrụ Jesu. Anyị ga-asọpụrụ ya ruo mgbe ebighị ebi. Anyị ga-asọpụrụ ya Maria nne mụrụ Jesu. Anyị ga-asọpụrụ ya n'ụwa wee ruo n'igwe.